Obio tambo, ongale bainala. Aloma ongwadi awande. Bianara Jesus, sone wa yele kiane. Bianara Jesus, sone wa yele kiane. Bianara Jesus, sone wa yele kiane. Oh yele kiane. Jesus, on your one, you get a key and not for you. Jesus, on your one, you get a key and never will. Oh, my God, I like them. One day, Sister Rebecca. Hallelujah. Papa Prophetess Rebecca. Yes. Eh. Hello, Tom. Yeah. I remember. Eh, we. But I don't know the come to Ajam. Eh, yeah. Forget no, hallelujah. Okay, now consult say na site na mgbe kelada na emelada madam lalola ebe emisipụta ofu percent ya wee kee if ilekwana ya n'aka nni ọ na-adị mma ine anya n'aka nni ine anya n'aka ekpe gị hụkwa na onye gị na mmadụ kwụ ihe abụ onye Chineke nyere m o ji tụọ m aka n'obi onye mụ na ya yi Doctor na na-eleta gị ma inwe obi ọbara mgbali elu ka ọwụ wow mba nna ihe onye Chineke ji tie m aka n'obi onye nkwado m na-akwado m at least ka ozi ọma anyị na-aga ekpuru ihe ndị ọ na-emegasị ọkpụkpụ oku akọchara ọ bụ ife esi Prophetess Rebecca nọ ewe n'iwe biko onye ejiri tiga aka n'obi asị doctor na-eleta gị na inwe obi mgbu ka ọwụ as a personal doctor where they look after you when you get heart bleeding ka ọwụ onye I don't understand the message too no balance. Hey, ọ bụrụ ka ịma na Chineke gwara anyị n'akwụkwọ nsọ ọ sị go ye into the world and do what multiply so anyị ga-amụba ụba onye Chineke dịka ọ bụrụ kwụsọ nsọ na anyị ga-emụba ụba mana oziọma ọ na-enye m nkwado dị iche n'izi oziọma ị na-agbasa oziọma nke Chineke na-atụghata ndị mmadụ ọkwa ka mbe ya hallelujah. Amen. Na ya nwụrụ. Eso na biko ka m ghọta ihe ị chọrọ ikwu. Na ya nwụrụ. Ebe m na-abịa asị nwa anwụnwọ. Ele ka m na-aga nwụrụ mụ na gị na-abịa onye kwesịrị ịnwụ. Mụ na gị na-abụ ugbo asị ele site n'isi oke from your head to your toe. Asị ekwu onye ga-anwụ. Ele onye kwesịrị isi nna anyị ngwa nwụọ. Ọ na-asị m nna gị anwụrụ. Enyere gị onye ga-anwụ taa. Anwụsị gị onwe gị nwụọ. Nna anyị nwụọ. Na biko enwere nsị ka njọ ọbụrụ ike ewere iwe. Ike. Na amụgharịala ya ọzọ. Ọ bụrụ na e nwere onye kwesịrị ime ọzọ ọgụ nwa. If there is anybody that should be born again, amụgharị anya ahụ ọzọ. There is only one person among us here. Una boss ekwesịrị. Ọ bụrụ na ọ na placenta bụ, bụrụ na fallopian tube ka ishiri mapụta. Ị kwesịrị ịga ha abụọ ahụ ga ahụ ishiri mapụta. Gị were isi gote. Sogbu ahụ n'isi ngị pụta last pụtarị ụwa ọzọ. Ọ bụrụ na ọ 9 months ka ị nọpụta mbụ. This time around ị kwesịrị nọ 4 years ma ọ 7 years. Ka ị nwee ike reform onwe gị ọfụma. Weta particles eji aza mmadụ. Amụpụtazie gị gị iri jam dịka nwoke. Amụọ gote gị kpọ akpọ irijarịjarị. Ị na-ajụ m amụọla m ọzọ meaning what? Ịmụtakwara ihe m na-ajụ gị. Ihe m jụgawo amụọla gị site n'ikikere nke mmụọ nsọ. Amụọla gị site n'ikike nke nne gị na nna gị. Amụọla gị site n'ike nke ịdị ndụ nwere onwe. Ụnụ agaghị na-ebo Chineke ihe ọ na-eme. Ihe bụ onye Chineke nyere gị. Biko ejikwu Chineke wee yọọ gị akparịkwana ya achọdị m mkparị
Mama dia akwụkwọ ka ị gara ala onye akwụkwọ. Nwoke akwụkwọ na-adọ gị sa akparịkwa ihe ọhụ mkparị ka ọwụ nyere gị. Ihe ọwụ mkparị ka ọwụ kamgbe ị nọ n'ala na na-ekwu osema. Ọwụ is not a must na nwaanyị ọbụla kwesịrị ga-alụ di. Gị child di ga-ahụ kama ị ga-agachi gị onwe gị na everlasting bondage. Gị nọrọ ngụ na enwede ịgara eluigwe agaghị gị melụrụ di melụ ha di. Gị dị aka gị oke were ure mgbe a na-asị mma na-etelu onwe ya ure n'ihu ọ wure ka itere onwe gị ihe sọ Baba nna biko ejikwa m chi ọbụla ihe ọbụla ị na-efe jirikwa chi nke m na-efe na-ayọ gị akparakwana m di m onye Chineke jiri aka ya wee tụlesịa nyochesịa mmadụ na-asụ Hey, di akwụkwọ ka Chineke jiri aka enye gị ịhụ na ụnụ na-ebo Chineke ihe ọ na-eme ha all the time. Hapụrụ n'obi n'igwe o keela anyị kechapụ anyị ihe ọbụla anyị meteziri n'ụwa it should be our choice. Chineke agaghị abịaja ka họtara gị onye gị na ya ga-ebi. The choice of a husband and the choice of a wife should come from you and not from God. It is only when you find one, he will not bless you. And then when you make that choice, you should make sure you make a right choice. This two is not compatible. Oh yes, if anybody has not told you, I will tell you it can happen now. You better go there. I'm not. Pam Di mama. Akwụkwọ nsọ sị na iji ozi ọma bụ na anabata gị gaba n'iru ka anyị jiri onye kwesịrị ekpepụta onye ga-ekpere m ekpere ga-ebu ụzọ ahụ ya that all the terrible. Hey, Mary must baby mama. Oh Jesus. Onye nwaanyị nyere gị ya n'efu. Mary must Nara Jesus, onye nwaanyị nyere gị ya n'efu. Nara Jesus. Riba. Sister Rebecca, ịlala ndụ gị n'iyi. Rebecca, ịlala ndụ gị n'iyi. In fact, you are a waste. This is how people go around. N'ebe Chineke na ihe ọ na-eme. God gave me. God sent me. God did this. He said he cannot give you what you will ever regret. He cannot see snake and give it to his children. You cannot ask him for stone, he will give you apple. You cannot ask for bread, he will give you the other one. He must give you what is compatible, what is presentable, what is original. When you look at yourself, you should know the kind of person you should go for. When two of you start giving birth, I'm not saying it because I'm God, I'm not God though. But it should be have mercy on the children you are going to raise. You go to size one, you go to net one, everything. Tomorrow how they will come out as or what they will come out to be. From another calamity to calamity, generational calamity. So God again. Tell us that you chose him yourself or because you think no man will come again. Don't bog God in name. Nonsense carburetor. Jesus, because only Jesus, if really God is working in you, your eyes should be open to know what is good and right and wrong. You can approach you. Beautiful girl. Nonsense.